o maji na akpọ arakwa di o maji na arakwa nyenye nwoke ye gbara nkịtị sakwa anya mmiri mụrụkwa anya. Mgbe niile ka anyị na-anụ ụmụ advice dị iche iche onye dị stage eno ihe ga na wee gbara nkịtị mụrụkwa anya mana ha agaghị nwe ihe ga-eme ihe ahụ ị ga-eme ka m bịara ịgwa taa. Oh yes, make your home what it is called home. Ebe ọ na-awa gbarịcha for the day alọta enwe peace of mind. Ebe ọ na-awa ọsọ chụwa mmadụ ya agbashi ike ka ọ lawa n'ụlọ ya. Ebe ọ na-awụ dị mkpa gbarịcha for the day stress cha ya lọta n'ụlọ ya ya ekuda enwe efe oyi ya yisha every ya free onwe ya. Make himself at home. Dị na gara bata ọwụ na ọ lọtara late ga-eji chai nna m welcome ọ ihe nye na-enwe ihe na-ekpe oyi odi m welcome or sweetheart welcome nna m ịlọtakwara late o onwe ihe mere na moto mebiri ọwụ na nweta ya gwazi m ọ ada moment ọ gasị nne m ara dịla emecha ma agwa ọtọ ọrụ m ogbe ike gwụrụ m. Respect that moment. Gị sị ngwa na ị ga-asa mmiri ọkụ hit nọkwa ngwa gị mekere mmiri ọkụ available ọsọ mmiri oyi gị ya ga-asa mmiri oyi. By then a na-ekwu destin ịhụ na ọlọta bụ ọlọla late gị nwa emechara ihe na-eme ụmụaka alakpụle. The next thing you should do gị ọwa ahụ kpachashaji haji na-ekwesịghị nọ some places. Gbaa your roll on, you freshen up. Yiri akwa dị neat na-eshi ndụ ndụ. Gị ga brush eze because after dinner you freshen your breath. Gị ga brush on apply ya some powder or whatever ụmụ ga-enye mmadụ issue gị smell nice. Dị n'ọbata once gbasara aka hotel si ya welcome. Breeze shingo na ahụ aka amụgodi ya si ya welcome. Ọwụ na na welcome uche shingo na ahụ si ya welcome. Ya sị ha sweetheart. At that moment ya gọrọ ngọ. Ọ gafee kpam gị gụrụ ụzọ gushie gị nata ya akpa ozugbo na-adịrị nhazị gị ịkọ ya aka n'otelekwa ịkọ ya aka ike ha na-akọta ya aka no matter how strong na-akọta ya aka steady gị ịkọta ya aka kpam gị sị you kept me missing you ya chia ya gasawakwa ahụ sacha ọ bụ iri na tebụl gị buru oche ndokete ogodo na-eri ele gị matara ya aka ma ọ ga-esi ya don't worry eat ihe na-eri nri anyị ericha akarịcha mgbe ya okuda enwezi ihe ọ gabiga ọchị kọrọ ya ka ọ chọkwara asị nne m ọkwa hụdọpụ nwekwa ha mmụọchọ hụdọpụ believe him. Nga ha na-akọcha ha hụdọpụ oge agala ya alọta ikekwe mgbe ozugbo na-asị ka ọ nọrọ n'elu couch ụra abụrụ ya fon ya dapịa n'aka were fon akwụ ya n'ọkụ don go gị na-aga na scroll ị gaghị hụ ụfọdụ ga-etucha na WhatsApp ma ha etute ha sị na the man na ọ dị smart di ha na ọ dị smart no delete shala ya o delete shala ya ọ che na mama o dash o delete shala ihe niile o delete o ọ dị ka careful ya etige lock na fon ya nsogbu. At that moment gịnị abụọ nọ n'obi ọma ihe richa na ịsa ahụ na ịnọche relax ya ụra bụrụ ya gị were fon ya gị ekwere n'ọkụ ọ gị kpete si ngwa bịa gaa na bedroom ya ga-ehi ụra allow him ya ehi ụra gị na di na-ehi ụra ya elakpụrụ ya alakpụ o nwere ike ọlakpo ngwa ngwalakpo mgbe adachagbu ike tetele onwe ọ chọrọ ikwu ya egwe ọkwe ọ chọrọ mgbe na ọhụrụ ma a ga-enwe healthy conversation ihe ọbụla ị chọrọ ije ha ọ chọrọ ịgwa na ọ ga-agwa ha mbata ọ na-abata gị were a warm welcoming wife gị gbasaka nabata di m Joyce afa nna m ịlọkwara late be careful next time kama chijiwe like this gị chofu hotel ga doro chi hụ n'ọkọtụ gị ilowe show care you show concern ya bata gị goshi ụzọ gushie tire mmiri ọkụ ya awa ahụ tire eri oriekwere ericha ụna enwe ihe ọ chọrọ ịkọrọ ihe ji ma ọkwa mebi ọ dị necessary onwe kesị na ọhụ dọpụ gị si oke zọrit enwe ihe nwere kọtọrọ ya metọrọ n'ụlọ metọrọ na environment bebi enwe ihe nụbere ma enwe ihe kọrọ dị ihe mere n'otu ochiri ekwe enwe ndị korishi ka ikoro ha sọ obere ihe na compound keleta nweta ihe onye ke na you entertain him with a little things mere n'ọma gị ọ wee be shop ọ gị kọsatara some things ya cha ya ụtachi afọ ọchị ahụ ọ ga-achị as a very tired person dịrịla exhausted o nwere ike ya ka nọrọ n'elu couch ụra abụrụ ya ụra ahụ bụrụ ya fon ya dapịa n'aka ihe nata ya fon ya were ya n'ọkụ. Don't go through it searching for what is not searching you, to make yourself sad, to make yourself unhappy, to take away joy. Let me tell you, in a marriage, for every minute it depends on one of that joy. It reflects on your skin, on your health. Warm, welcoming wife. Gina batadi. Gina dina mecha all that money lubed. Oga heche. Oche ihe gbasada ga elenwe. Bike kwa ebrulem. Ye lenwe. Ye chetere. Ya mwe gasị na mbe nwunye ihe ọjọọ. Imagine how loving my wife is. Ye be the judge woman. Whatever thing ya na that girl make oga her last.
ijiele egbụgbụrụ ike na egbụgbụrụ dị nwere onwe nọ mgbe okwu na-adịghị gbara nkịtị ọwụ ka ị ga-ewere eriri ịnụnụ na-enwe isi ayọn a na-eji ankọ ship na high sea gị were isi ga-ekwe dị na trauza mgba ankọ ya jie otu isi gị iti ọ sị m nne m ka ya gaa egote ihe ọ ka ya gaa shade ọ ka ya gaa ọrụ enweghị ishige gị shirishi lewe anya n'okwu ala gị sị na ọ tọrọ ọ n'ote na edeshọn ọwa ọrụ ka ọ gacha edeshọn ọ biznes ka ọ gacha ngwa ngwa ọ na-akọs gị ga emenyu ihe ishige ọkụ tepeli eso nwe gị ga tem so ha ala na moto ya na o jikwere breki taa ọ ya nwere flat taya ị dịdụ hapi na ọ lọtara na ndụ ịjụghị onwe nwe nkwerịta nkwa na o nwere taya flat taya na eziokwu ihe ọ bụla ọ gwara na that moment na ihe mere na o jiri lọta late no gị tọ nọ your house to court of law ya nwa wozie activate ya defense system ya ebido defend wa ya ekwalite nkwa ya defend ya ekwe ya n'aka ya defend gị chetara time ejiri kpe n'ọkọta ya defend gị chetara time iji kpe n'ehi ọ na-epiki ya gwa ihe mere o ji pik ọ ga-defend gị the time little strength o nwere ọ ga-eji gị asa ahụ rie nri gị na ya akpa nkata healthy discussion time ahapụ ya gara lọta late gị nọ ihe ga na-akọ gị n'isi wu jideshikwa ya ike ụmụ ụmụaja kpogharala anya every picture ị na-ahụzi isi ọwụ ururu ụmụaja ka ha na-adị gị pịtọkọ na ọ kpogharala ha kpogharala gị tọọ n'ụlọ nwụtụ ọkụ na-agba agba gị tọọ n'ụlọ nwụtụ okwuta panel tọọ n'ụlọ nwụtụ high court gbiri na ịgba dị akwụkwọ ya pụta ya gwuzere na defend onwe ọwụghị okwuta panel not court of law where he has to defend himself at every given point in time mgbe niile ejụghị ajụjụ ọ gịnị mere mkpụ njikpo m ipiki mkpọ ha ipiki ole ke foonu nwere ngere foonu betara m n'ihu dị m gị mee expect na ọ ga-epiki gịnị mere opiki onye kpọga nụ ya wụrụ meseji bịa ntaranta gị mee expect ka ọgụ ya gụpụtara ya asụ nwa ya ọtọdụla mụgata agụ ya gụpụtara ya ma ọgụkwa na n'ime ọgụpụta ya gị jọs onye ahụ gị chọrọ ịmata ihe meseji kaka every minute you place surveillance on him ị chọrọ ịma ihe ọ na-eme ebe ọ na-aga ebe ọ na-abịa somebody has said hold your husband jikwe ya nwa acha nara mana ọgwa ngote dị na ị ga-eche jide dị no gị tọọ n'ụlọ nwụtụ ebe nke ọgara mgba defense system eme every time eme activate ya na defend onwe gị na defend onwe eme ofu ihe na-enwechi a ga-akpaga isiokwu mgbe ụfọdụ abaga malis ụfọdụ husband ọ na-egbute m na ha di na nwanyị ga-anọ n'ụlọ ha ga-atụpụrụ nwa ha ọnụ ke nwoke chi iji nwunye ya oji ya sị junior ga-agwa mmanụ ke nwaanyị chi iji nwunye na di ya ehi ya sị junior ga-agwa mpa gị si ya n'ebe ụmụaka ọ na-aghọzi emedo mee onye njiri oji make your home a peaceful home. Make it what it is called, home, where every person in that house has to feel comfortable and at home. Mgbe ụfọdụ gị begị dị ike ọ na-akpa mgbe ị lụrụ dị ịma how active kwakịrịkwa ya ogiri ya obili otu na ụnụ ọ na-ahụ ala ngote ịga kichin dị nga ngọbuliele na ụnụ na-eme na kichin ụnụ na-eme na bedroom ụnụ na-eme na bedroom madam ihe ịkọga akụkọ ya was somebody you met in his early or late 30s. Now this person is his early 40 to late 40s. Libido ya ga-ebido gbadawa ọtọ ọrụ mbụ ọnwụ ọtọ ga-adị. Don't judge him. Now because of ona gobulie he no watch bulie no ibe ala na bed ele ngole bed ya gobulie gị no le bed ogwanga unu ebide unu so ebe niile gbugbu ana ihe ndị ahụ akwụchichana meaning that o nwere one side chick ya na ya abụọ gaga ọ ga exhaust chi onwe ya elozie nga no enwezi ihe m nwere ike na alụ alika na ha alilu awu wetika ya mata. Now, for ndị na-achị jishidi ike ji ha gbi ka m gwazie how these girls are they afraid of how they succeed in taking your husband from you. Let me tell you, on all of that late. Ebiri na-enwuru ọkụ enweta gị na that man ji were small strength o nwere defend the chonwe unu gwedogide betegide ihe nweta onwe n'elu bit piam mmụọ ya gbala ebe that girl nọ